Dr. Akano. Dịka ka ịhụ ya nabata ya dịka otu onye n'ime Patron ndị anyị nwere n'Imo steeti. Ndewo nso. ONN Ogbako Ndígbo niile onye eze obiọma bịa anyị maka na iwe eze ama ama ọbụla dị na anyị n'ala Igbo mana ala Naịjirịa n'ụwa niile maka na eze nke gị abụghị eze ndọrọndọrọ ọchịchị eze nke gị eze nke chi kwadoro obi bara m ụtọ dịka steeti chairman of Ogbako Ndígbo niile họpụtara onye dịka gị enweghị etu egwu ugbu a na-asị n'aha ndị Igbo niile n'ụwa niile gbaa gburugburu n'aha Ogbako Ndígbo niile n'ụwa niile gbaa gburugburu n'aha ndị Imo steeti nsogbu bụrụ otu onye n'ime ha ka anyị na-etu egwu Igbo taa dịka onye Patron of Ogbako Ndígbo niile n'Imo steeti eze ndewo akwụkwọ n'ofu aka ahụ na-atụfughị oge anyị na-enyekwa ya asambodo dịka Patron anyị. onye eze asị eme nwaanyị ihe mere ibe ya ugbu a Ogbako Ndígbo niile maka ọdịmma ndị Igbo President of Ogbako Ndígbo niile biko amamotechi hụ kamara ama m na oteela anyị nọ n'ala ụfọdụ amatara na achịala m ọrụ n'Igwere as an executive chairman. Papa na-amụọ mba anyị n'ọchịchị anyị na-ebugharị eze. Agwara m an officer of the Federal Republic of Nigeria. So oge m akpaga ịhụ local gọọmenti niile, the 27 local governments, dịkekwe obodo n'iche iche ndị agwara nwere ike ịnọ ebe a na-ahụ mmemme ha na-eme. Oge m akpachara m ya hụ na ọhụhụ mmemme ndọrọ ndọrọ ndị na-adọ anyị ga-achị ebe a adị m ka ọ ga-ahụ ihe gbasara ndị na-ekwu eziokwu ndị ga-ahụ ihe na-eme n'ala Igbo niile esoro dọọ ndọrọ ndọrọ nọ na ya isi ka eruru anyị ọnwa anyị nweka anyị nweta ya ahụ nke ị gara politiks ya si n'isi Nigeria ya bịa na steeti bịa na communities mgbe ụfọdụ n'ime anyị dọrọ ihe ọ bụla dị na politiks nwe ha nọ na ya anyị na-ekwu na wọdụ ihe mmegharị anya maka mmanwe ote mmadụ ga-esi baa gị na politiks ndị gọvanọ si ebe a ịkpọ ndị pati ha ọwụrụ ndị niile tụrụ ha vootu enye ha sị enyere ndị lokal gọọmenti ndị lokal gọọmenti akpọ ndị pati ha onye jiri kreti wọdụ enwere ihe ọbụla e wetara nye ha sị enyere ndị obodo atụkege ndị eze tụkege ndị prezident jeneral tụkege ndị isi niile na obodo niile ha ga-kerie asa ekele ndị Imo steeti ekele ndị steeti ka ekele ndị steeti ka ọ dị m ka na Ogbako ndị Igbo niile anyị ga-agba mbọ ihe anyị ga-eme na-enye aka ihe ọbụla e wetara ndị a ga-enye skọlaship ihe ọbụla a na-eme ihe si n'isi ebe a bịaruo na communities a na-ekwuke n'ezi mgbe ọbụla onye m jiri kwure mgbe ha kpọrọ sag na-eso ya maka nnala aka iso ebe a na-ekwu eziokwu ebe a na-eme ihe so ekelele m onye ọbụla bịara nke ọ na-anụchiri anụchi ụlọ. Thank you very much. Biko onye eze na-aga iwere oche a na-akpọlite Chief